How can someone nurture or develop their spiritual calling? Yeah, ọ bụrụ na akpọgo gị na ị nwere calling. Nke mbụ dịka nsikwa bụ na mgbe ekwuru m na onye ọbụla nọ n'ụwa nwere calling. Yes, enwere gift. Enwere gift onye ọbụla nwere ụdị follow come ka o ji pụta ụwa. Mana enwesịrị ndị akpọrọ oku n'ụzọ pụrụ iche. So today ihe nchọrọ ịkọwa maka ya bụ ndị akpọrọ oku n'ụzọ pụrụ iche for a special mission, either to be the liberator, the messiah of his own family, or the liberator or messiah of his town or nation or agbụrụ, as case may be. Look at the story of Samson. Samson was called to be the messiah, the liberator of his Jewish people. So it goes well. Now, today I want to address only recalled ones. For special mission. For special mission. You need a mentor. Guide maka na enwere ụfọdụ ozi ga-abịara gị ịmamụ ihe ị kwesịrị ịza, and ọ bụrụ na ịmara ihe ị kwesịrị ịza ihe ị kwesịrị ịza dị ozi aka ọtụọ. O nwere onye enweghị ike ịdasị, mana o nwere ndị na-agba osiche bịara ha, then ha na-anụ voice ka ha na-akpọ ha afa, even when they know no nwere onye ma ha no that side ọnọgide ọnụ afịa, and ọ bụrụ na mmadụ kpọrọ ihe agba okwu mmụọ nwee ndị na-abụ, and ọ bụrụ na ụtọrọ mmadụ ihe ọ ya asa, that voice will not continue, the message will never be delivered. Ọ gwara ndị bụ na-abụ na osiche bịara ya obido nwebe headache, isi ọwụwa dị egwu a na-awụ ya, ihe a na-achọ mgbe anyị nye ewe ozi, and ezicha anya ozi a yiri isi ọwụwa akwụsị. O nwere nke ha ndụrụ last week. So this called one, ọ bịara na-enwe isi ọwụwa nke ihe bụ maka na anya ọgbaji egbabata, ọ na-enwe isi ọwụwa, ma ọ na-enwe isi ọwụwa, o nwere ọgwụ ego dị na paracetamol na gotakwa nke egotara asị na ọnya wa highest nye na wee sị ya na ihe abụ ozi ka a na-achọkwa izie. Ọ sị na ya ma na ọ na-emebi ya eme mbụ, wee jegota aka iwe wee sachaa ya isi. That day asachara isi ya 3 days time, isi ya asachara isi ya 3 days time ozi bịa, and ozi anwa ezichara ozi na-abụ, and ozi ahụ ezigara very correct, and I confirm that message to be correct maka na ya bụ ozi anwa onye ezi ya bụ ozi iwe onye mmara nke ọma. After immediately ezichara that ozi ahụ n'abalị anwa isi ọwụwa akwụsị. Nwere ihe na-aghọta. So mana ọ bụrụ na onye amara agaghị dịrị ọfụma, o nwere ike ọsọ oje dị n'elu ụlọ ọgwụ. So ihe niile o nwere ka ihe esi wee develop those calling gị, because mgbe ụfọdụ ọ bụrụ na akpọrọ gị ka ị jee ozi n'ụdị dị etu a, ị nọ n'ebe ị kwesịrị ịnọ, then mbụ na ozi ahụ ga na-akọt, ozi ahụ ama ezighị ezi, and ọlụ ya alụwo, and in life ị ga-adịrịrị more successful mgbe ị nọ n'ihu ọlụ gị na calling gị, maka na ezumezu gị na mmụọ niile gị na ha so wee bịa ụwa program gị nọ etu a, nọ ebe dị etu a ka ị ga-anọ wee jee ozi a. So ọ bụrụ na ị nwere calling, na ijego agwa gị na ị nwere calling, ịgba na nkịtị, ihe ị ga-eme try ya fisi onwe gị in the proximity of arena ebe ị ga-enwe opportunity ka ime ka that ya calling si n'ike wee na-abanye n'ike. N'ụzọ dị etu a ị ga-edevelop ya. Nke ọzọ, try ya to nwee master. Ị ga-enwe ike ịdraw attention ya na ọ bụrụ na onwe ozi ihe na-aghọta for ajụjụ ọbụla, mana ọ bụrụ na nwere onye draw closer to you, ọ bụrụ onye ọbụla ga-enwe ike pay attention mgbe ọbụla ọ gbajuru dọọlụ gị ịchọ ka ịghọta explanation ụfọdụ ihe. So look for a mentor. Thank you.